Media Pinnacle Entertainment. Derema. More fire. Fuka fuka fuka. Obom ya wu mmere abara pakonya ha be nwekwe ori amere ma wu mmere abara kwekwara egumo ashim okunu ji bia enu gi ya lebu ge ka enu ezuka yoma me na nwoke me na nwanyi ogbo onye egbu akabo gbo kwa ke ya ezuka ashihu agbo yori be ya o odo afura ya onu onye no le pachara kwa lo onwe anya anna mwa pihu gwara m chi alu mezira kam ahenwe cheke he jakwo cash onye mere ko mere akwekwe ya cash alu ala nekere gi ponya ho cash he mere homa ogi were he ne mere he na mere ihe erikwara m he mere ihe erikwara m he mu mere ihe erikwara m onye mere ko mere asokwa yo alu henge no kwala ndi chi henge no kwala ndi chi ala nekere no kwala ashime ebe nnushi ala Ụmụọma ahụ ka ị nọ gbago ri ibe achim echiri yo n'otu anu ga mbago ri ibe no onye sigo alụmọma a ga-izogide hụkwụ zogbo alụma zogbo konya ya rere no mana ha Jizọs amen mama onye nze ya rebola gị nzobrio alo henge nwe ndị domere anyị fani ojo ala Nekede kwa na ndị nobe tupu amwani asị onye digoro elu azụ onye n'ala onye gafere anyị china shugo n'ihi na emechi gala onwe m ọtụtụ okwu ikwu kama asị ahụ n'oge echi anyị ọjọọ aghara ema asị ọjọọ hụkwara anyị gbalagakwa amushiri miko ejere m ọrụ si ọrụ je selection ọma m chiri ba ame nwanne m nwaanyị ma bịa macha m jere ame ọma m chatiri enyi na yo ya hụ m obiọma na me ya tụrụ ma bobe ga-akwa ma ọ hụ m tiwa ame chi WhatsApp anyị mekwana ya mechaa ya oge ama emi na asịkwa emi na hụ m ụjọ initially ị nwere mba bịala anya hụkwana ihe nọ maka iwe nsogbu na kama otu ihe m chọrọ ịgwa n'ụwa onye jidere pati ekwe ọgwụgwọ ọjọọ ọgụ a bakwa nna m ọrịa ihe abụọ ekwoba ma ọgụ ahụ gbasara Mezie Ụmụọma 1 ekwoba ma ọgụ anyị jere Owerri bet o meghị ihe gị imeni ụwa a be m ha if I die today when we join I'm 83 years. Always glorious and may he give me what is so that I will say. I got now. So can I get okay, to one of that. I'm sure you're actually careful. I who need a gate like a morning like a man. I'm going to hit you when you're chilling before you will remain. Mana ka ho yari bi dem obasaram
I'm making a back in Jeremy. It goes like that. Because if you're mal, is she mal? No, there, yeah, I'm sure is a new door. I always want peace anywhere I am. I don't know how to get a good. That's a good down. Yeah, no one mentioned. Oh, Nina, how do you look? Because no matter whatever happens, I want peace. I want peace. I want nothing. I'm not telling anybody. I don't fear anybody. ONYE NZE, I'm saying you are palace. You are doing good. Yes, I am. So you want to one. I talk to him. The way I talk to every other person. I be one. Every good one shit. ONYE NZE. I'm going to pay now. Crash on your I said. Shiny Jenny. Or shiny that I gave. Never pay. Continue visit. 1 year. This. Most aniga. Que one the chicken go. Most aniga. On the list. Oh, I did Julia. I didn't mag a for my life. You go in there. Oh, you haven't gone. Didn't talk to him. We haven't gone. I show you, oh, when I hit it again. No. All these things. I don't make your plan. I could have had deep apaja. Oh, I could have had deep apaja. Already had got him. Come on, him to go into everybody. Let us go for peace. And I do peace. We know that right. Let us go for peace. Thank you, sir. Everybody. So that get out. No, Exactly. I hear. I'll not be here. Onye okwu asị, onye oshi na ujogiri anya adịkagana. Asụrụ ekwuru mbọchị ama ha. Ejiri awụrụ, ama na eji awụrụ nwa ari nne ya shi. Ọwụ echi. Anyị wala ụmụ. Anyị ga-esa ya ntị ọkpụrụ anya. Ya ha anyị shi. Anyị arị anyị mma, ọrị anyị mma. Amen. Amen. Anyị si onye ọwụla ndụ ndụ nka nka o. Amen. Onye si anyị nwụchu apụwo kwụzọ lapụ ya. Ọhụhụ anyị kara nna m oke. Ụyọ ejiri adamana n'ọrụ ukwu ya. Ọ damina m hụkwana tụwara chịkọ. Ashị m obi hiri mgbala hiri. Mgbala adana m obi adana. Beti ka esi ahụ gbasara ya. Ya ka ya na-ada. Yada. Ya ku ide brani. Ashim ya relano. Amen. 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 Amen.